Igbo Igbo mamano, Igbo Igbo lieno, Igbo Igbo kachano, Igbo Igbo zuono, Igbo amaka. Ebe ọbụla ifuru ndị Igbo na-eme ife na-akwadie ọkwa nke ọma o. Anyị na-ekene unu wa bụ ndị Igbo n'ụwa niile wee na-asị nke onye chiri ya zere. Tata bụ nkwọ n'ala Igbo. Anyị na-asị ka nkwọ kwọtara gị ọma, kwọtara gị ọganiru, kwọtara gị dị n'otu. Kwọtara gị nghọta iji ghọta ihe ndị IPOB na-ebela akwụ ya. Kwọtara gị ihe na-eme n'ala Igbo ka ị wee mara na ị ga-esokwekwa wee tụnye n'ụzọ pụrụ iche. Ka nkwọ kwọtara gị ịghọta ife anyị nwa bụ ndị Biafra na-ebela akwụ ya. N'ikpeazụ ka nkwọ kwọtara gị Obinwanne. Echefukwara na onye na-ewetara unu ozi a bụ nwanne unu nwoke Maazị Ugwu Okechukwu Obinwanne Ndi Igbo. Ana m asị na unu na-esonyere anyị ọ bụ na ife anyị na-eme dị mma gị na-agbasara anyị ya bụ ozi. Anyị na-ekenekwana ndị Obinwannem News ndị na-enye aka edoziri anyị ya bụ ozi anyị ka o kwesị isi wee dị. Unu na-agbalị mana anyị ga na-emekwana nke anyị ga na-eme nke anyị ji bụrụ mmadụ. Anyị sịrị ka anyị gosikwa unu ihe anyị ji bịa n'ụbọchị taata. Unu n'anya unu afụ na Maazị Nnamdi Kanu onye isi ndị Biafra, onye isi anyị bụ Maazị Nnamdi Kanu na ndị otu ya na-agbakwanụ mbọ iji wee gosi unu n'oge erugo mgbe anyị ga-eme gịnị, mgbe anyị ga-ana. Anyị nwere ife niile o tekiri iji wee mee gịnị, iji wee naba anyị. Anọ ya ka IPOB na-egosikwanụ unu ya ka ndị Biafra chọrọ ka ha jee medo na befa. Ana m asị ebe ọbụla ị nọ na-esonyere anyị na-agbasara anyị ozi ka o jee taa aka ka ha wee maa na ya akwadogo ọfụma ịzọta ala anyị. Aga m egosi unu ka Maazị Nnamdi Kanu na ndị otu esi agba mbọ. Ha gara na Washington DC America iji wee gosikwa ndị ọcha na ndị America ihe anyị na-eme na nke anyị ka anyị na-azọ na ọ bụrụkwana nke mmadụ. Na ọ bụ na anyị na-azọ nke anyị si nye anyị ya na ọ bụ nke anyị. Anyị zọkwanụ nke ndị mmadụ sochụba anyị na ọ bụla ezi ife. Mana ka anyị na-azọ nke anyị, anyị na-asị ebe ọbụla ị nọ ka ị na-akwado ya ka ha wee manụ nke anyị bụ nke anyị, nke fa bụ nke fa. So anyị na-ekene Maazị Nnamdi Kanu na ndị otu ndị IPOB officials n'oke mbọ ha na-agba iji wee gbakwanụ mbọ fụ na ụmụ Igbo nwere onwe ha, ụmụ Biafra niile nwere onwe ha. As I said, there are always three plans. Those who are close, they know one. My deputy Chemefon knows two. I know all three. We are going to deploy them. Be very, very strong. Be very, very resolute. Now we know those who are men and those who are chaffs, not even boys. That time has come. And this is Radio Biafra.